onye nọ n'obodo oyibo nyabata ego ndị oyibo, onye nọ na Naijiria nyabata ego ndị Naijiria. Ibe ọbụla onye na ibe dị mma lụrụ ya aka, onye cha aka n'elu nya wọrọ ebe ọma, onye bi aka na nya bite ebe ọma, onye jee na mmiri ebe ọmịa sele elu, onye nọdụ n'ala ebe ọmịa pụọ ome, onye na-enye anyị elu ebe ọmịa daala ya. Ibe ọma dị n'aka nwoke na aka nwaanyị ya lụọ anyị aka. Ọjọkọ nke o ji ama anyị ya bụ ọdachi n'ezi, ọbaliga egbu anyị ji egbulile onwe ya. Ana m akọrọ gị ọba ebe ọbụla ị nọ, egwu na ihe acha ka akwụ na ihe adara ọka akwụ, na ihe eru ka mmiri na ihe atara ọka mmiri, ihe na-adị ka enu na enu a na-eluru aka, ihe adị ka abịa ime nwaanyị a na-ekpuchiri aka. Ọbaliga egbu gị ji egbulile onwe ya, ọ kpachọba gị ọkpa aba adara, ọ bụ ị na Chukwu wegwu ada. Egwu na ihe eru azụ ka abịa ma ihe anarọ ka abịa, ọbaliga egbu gị ji egbulile onwe ya. Onye na-esi na ebe ọma ya emele gị enwere ka anya ya adị ndụ ebe ọma abịa eme, onye abịa eji egwu oli ini ozu ọ dabaga n'ime ya egbobudi ya aja. Na m gwara agadi nwaanyị asị ya ọzọ acha anya kpoo, ọ bụ na ogbojere onye agbaba nje. Onye niile tali m ọbịa nyalacha ngaji ka ọma ma ọtụlụ nnu, onye tali m ọbụ ọnwụ nyalacha ngaji mara ma ọtụlụ nnu, onye tali gị ọbụ n'ọya nyalacha ngaji ka ọma ma ọtụlụ nnu, onye tali gị ọbịa poizin nyalacha ngaji ka ọma ma ọtụlụ nnu. Onye ụgbọ ọbụla na-achọ ka iwelele ada n'ebe m kwuru okwu ekwuru nwa oyi ka ọ ya bụ ode na eji wee gị ka ọ ya eji wee lee isi nwoke n'isi nwaanyị. Onye sị na ọ ya dịrọ n'anya ya wee mee omenazị ya na ebe anyị kwulodo ebe a bụ ebe anyị ka anyị dị n'ihu.